Ndewonu ụmụnne m, nnọọ n'ihe TV. Ọ ka bụkwa m Maazị Ifeanyị Chukwuogbu na-ewetara ụnụ nkụzi a pụrụ iche. N'oge gara aga, anyị nyere nkụzi gbasara mkpụrụ edemede Igbo, mana ụbọchị tata anyị ga-aga omimi karịa. Anyị ga-amụta banyere ụdaume na mgbochi ume n'asụsụ Igbo. Gịnị bụ ụdaume? Gịnị bụ mgbochi ume? Kedu ihe dị iche n'etiti ụdaume na mgbochi ume? Ihe ndị a niile bụ ihe anyị ga-achọpụta tata. Nke mbụ, gịnị bụ ụdaume? Ụdaume bụ ụda olu anyị na-ada mgbe ikuku si n'ọnụ anyị na-apụta na-enweghị mgbochi ọbụla. Ha bụ mkpụrụ okwu dị mkpa nke ukwuu n'asụsụ Igbo. N'asụsụ Igbo, anyị nwere ụdaume asatọ, that is 8. Ama m na ọtụtụ n'ime anyị amaghị na vowels ka anyị na-ekwu okwu ya. When we talk of ụdaume, what we are referring to is vowels. Anyị wee na-ekwu na asụsụ Igbo, na mkpụrụ edemede Igbo, na ụdaume, which is vowels, dị asatọ: 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. Ọ dị asatọ n'ọnụ ọgụgụ. Anyị wee na-akọwa na ụdaume bụ mkpụrụ edemede ndị ahụ ọ ga-abụ anyị na-akpọpụta, ikuku esi anyị n'ọnụ na-apụta na-enweghị mgbochi ọbụla. Mgbe ọbụla ị na-akpọpụta ụdaume, ikuku ga-esi gị n'ọnụ na-apụta na-enweghị mgbochi ọbụla. Eji m n'aka na ị na-esonye n'ihe anyị na-eme. Ugbu a ka anyị kpọpụtazie mkpụrụ ụdaume ndị a: a, e, i, o, ọ, u, o. Ka anyị megharịa ya ọzọ: a, e, i, If you had paid attention, you will notice that there was no restrictions while we were pronouncing these vowels. Ọ bụ na ị na-anya ugbu a, ị ga-achọpụta na anyị ewerela mkpụrụ ụdaume ndị a wee mepụta okwu. So achọrọ m ka anyị kpọọ ya, kpọpụtakwa okwu anyị ji emepụta. Nke mbụ, a, akwa, that is cloth. Ede, that is cocoyam. Isi, head. Ịgba, to run. Obi, heart. Ọkụ, fire. Ute, mat. Ụlọ, house. A sị na ihe nwere mbido na-enwe njedebe. Ebe a ka anyị ga-akwụsị n'agba nke mbụ a. Biko chere aka ọla agba nke abụọ, ebe anyị ga-akụzi gbasara mgbochi ume.